Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekenekwa m. Asị m nke onye chiri na zere. Ndị be anyị si na onye ọ na-eme omume na-ebe obube. Tata anyị abịago ka m kọwara unu ihe bụ ọjị nwoke na ọjị nwanyị. Ọ bụrụ na ị gerubeghị agba nke izizi na agba nke abụọ ihe nkọwarụ maka ọjị, biko kaba arụ jee gere ya bụ ihe, tụnye oke nke gị. Unu na-eme anya, unu afụ na ọjị a nji bụ ife a na-akpọ ya bụ ọjị gworo. Ndị Igbo be anyị ejighị gworo were aga ọfọ maọbụ ọjị ugo. Ọjị a bụ ọjị ndị Yoruba maọbụ ndị Hausa na-ata. Unu na-nke nji anya, nke bụ ọjị Igbo ka ọ bụ. Ị nweghị ike ịkọwa one ọjị a ga-agba. Ị bịa n'ala Igbo, ọjị bụ eze mkpụrụ osisi. Kola is a king of fruits as far as Igbo culture concern. Tata mma akọwara unu ya bụ ife. Unu n'anya, kedu ihe ọjị na-egosipụta n'ala Igbo? Ọjị na-egosipụta unity, love, peace, kindness and gratitude. Onye ọbụla ịbata be ya wepụtara gị ọjị maọbụ sọrọ gị ọjị dịka dimkpa ụlọ, onye ehe nabatara gị n'obi ya. Mana n'ụbọchị nke taa, aga m akọwara unu ihe mpụtara ma ọjị bụ na ọjị nwere nwoke nwee nwanyị. Iji wee mee gịnị? Iji wee gbado n'okwu a na-ekwu. Tupu m agawa n'iru ịwa ọjị a, ka m kọwara unu. Ọ na-abụ agọcha ọjị waa ọjị n'ala Igbo anyị. Ndị Igbo nwere ka ha si emege emume ọjị gbara mkpi dị iche iche. Ọjị ọbụla gbalụ ịbụa bụ ọjị kụrụ aka. Ọjị gbara ịtọ bụ ọjị ikenga. Ọjị gbara ịnọ bụ ahịa na-anọ, ụbọchị na-anọ anyị nwabụ ala Igbo ji wee biri. Ọjị gbara ise, ọjị gbara isii, ọjị gbara asaa wee dịrị gawa. A na-egburu ya ihe mme maọbụ ihe nwere ọbara. Ọ na-egosi ọmụmụ, akụ na ụba, aga n'iru na ihe akụ na ihe enwe enwe. Mana n'ụbọchị nke taa, aga m eme gịnị? Aga m awa ọjị a gosipụta unu ọjị nwoke na ọjị nwanyị. Onye ka ọ ga-abụ na ịbata n'ala Igbo, unu bịa ebe ndị okenye nọ. Ọ bụrụ na agọcha ọjị wụọ ọjị, unu ga-afụ na okenye ga na-eme gị ndị na-enyo anya ka ọ mee gịnị? Ka ọ mee ọjị ọ ga-ewere. Ụfọdụ nwere ike ọsị, kedu ihe Okoro ji enegharị anya n'efere ọjị? Ihe o ji emekwana ya n'ọfụ bụ gịnị? Ka o were ọjị nwoke, maka na okenye ama nọ n'ụlọ ewu anwa n'ọgbịrị. Maka na ọjị nwoke ka a gọrọ ya bụ nwoke na-ebu ụzọ ama ya aka mee gịnị? Were ọjị nwoke wee taa. Ngwa na anya ka m gosipụta unu ka ya bụ ihe si were dị. Lee na ọjị a nji. Ọjị a bụ ọjị gworo. Ọjị a bụ sọ mkpị na-abụ ka ọ na-agba. Unu afụrụ ya? Sọ mkpị na-abụ ka ọjị gworo gbalụ. Ụdị o si wee dị. Ngwa ka m gosi unu ọjị Igbo anyị. Nke bụ ọjị Igbo. I nweghị ike ịkọwapụta ọnụ ọjị ga-agba ka wuo anya bụ ọjị. Ọjị a nji na ọ gbara mkpị na-ese iji wee gosi gị na ọjị a bụ ọjị ọmụmụ, ọjị ụbara, na ọjị aga n'iru. Ọ bụrụ na awaji anya bụ ọjị dịka o si wee dị n'ala Igbo, a na-atụpụsị ire ọjị. Atụpụsị ire ọjị enye ndị mbụ nye ana.
anyị atụfusi iri ọjị wee mee gịnị wee wuo anya bụ ọjị. Unu n'anya na unu ga-afụ na ọjị a m ji n'aka ọjị a m ji n'aka ọjị nwoke dị ụzọ n'abọ, ọjị nwanyị dị ụzọ n'atọ. Kedu ka esi amata ọjị nwoke na ọjị nwanyị? Ọjị nwoke na-agba, ọ na-agara onwe ya. Unu n'anya nke nji unu afụ na ọ na-agara onwe ya, ọ gara onwe ya. Mana ịbịa n'ọjị nwanyị, ọ ga-akata eme gịnị otisee etisa, ọ ga otisee etisa. Nya bụ ọjị nwanyị. Onye bụ na ọ bụ na awacha ọjị n'ala Igbo, okenye na-eme gịnị ewere ọjị nwoke mee gịnị taa, dịka o si wee dị n'ala Igbo. Ama na nkụzi a na nkọwa a na o kwere gị, biko kaba arụ mee gịnị tụsa ozi a, maka anụta akara eze bụkwanụ nya bụ na eze na-achị ọfụma. Biko sonyere n'ihe m na-eme na ma YouTube page, tie m akara subscribe, gbanye m igwe ozi gị oge ọbụla m nwechara ihe ozi inwe ike ije gere ya. Aka m bụ nwanne gị nwoke bụ gịnị Maazi-UC. Ụmụnne m ndị Igbo, ndewonu.